Ndị AMAGUNZE jibili ka anyị na-ekwu maka fanụ. ONYEOMA TOCHUKWU na NNWAEZE na-ekwu. AMAGUNZE Sifana Akwanu Executive Ọkpọkọbidi na nwoke ya na ONYEOMA TOCHUKWU NNAMANI NWAEZE AMAGUNZE obodo Itegina AMAGUNZE obodo Eze special AMAGUNZE AMAKA kwano ONYEOMA TOCHUKWU NWAEZE Yemonu Onyeka nwoke nwanyị afọ executive onye na-abụrụ NWAEZE na-agwa ya egwu ọdị n'obi anyị a na-achọ mmadụ achọ na mmadụ n'ọfụ anyị esizienụ n'isi mmiri n'uwe bido ije anyị na-eje n'ụwa echebe si ka alaeze anabasi ka kwalaeze anyị AMAGUNZE na lekenenu anyị AMAGUNZE na lekene obodo eze ụmụ AMAGUNZE unu afụgenu na ịma ife a na-alụ latest music AMAGUNZE obodo eze special ọkwa na egwu ụmụnne anyị niile anyị nwere mmadụ eze ka ọbụzi azụ egwu anyị ji eji gosi AMAGUNZE obodo eze da AMAGUNZE nwere mmadụ and onye ọbụla bụ onye AMAGUNZE na-esonyere n'egwu a ma na iburu ezigbo onye AMAGUNZE obodo Itegina anyị ekenebeze na-ejibili na mmadụ karịa AMAGUNZE amaka anyị eluzienu na amaoji anyị n'ọdị na AMAGUNZE onye ga-etekwubejebezenu anyị Chief Emmanuel Chukwuemeka ONYEOMA bịafụmanyanụ onye nwe inu nwere ide wanu na AMAGUNZE ide gburugburu bịa anyị ekenezianụ Chief Emmanuel Chukwuemeka ide AMAGUNZE ide nke izizi na AMAGUNZE ịbụ ide jimba na AMAGUNZE ide gburugburu na Nkanu na ngwongwo and on the 9th of January ebe aka ya na wezuko nwanne home and abroad nwanne onye ọbụla na-abata and ibe njanọta bụ nsugbu egbugbo ofe anwụta m etafu anụ m anwụta etafu anwụgụ m na-eke ime anwụọ m na-eke mfụta ide ONYEOMA TOCHUKWU na NNWAEZE na-ekwu okwu onye ji MC executive wee mara ọkpọkọbidi na nwoke ndị AMAGUNZE obodo Itegina asị ka ngwakwa unu nwere mmadụ a na-achọ mmadụ achọ ebe mmadụ kwa akasị na AMAGUNZE anyị nwere mmadụ nze godu na AMAGUNZE ONYEOMA biko bịafụmanya obele nwa gaba n'irunu na Chukwu fụrụ n'anya ndị agwụ ọkpọka isi jenu ọbara uche na Kristen ONYEOMA bịafụmanya nze godu bili ndị agwụ ọkpọka isi pụtanụ n'ụmụnne ka isi eje ONYEOMA TOCHUKWU ekene anyị ekenezianụ ọbara uche na Kristen
si ndị egwu ọgbọ ụmụnnefu Amagunze wepụtazi Managing Director BTC Buying and Selling Oya adịla na mma home and abroad nwanne onye ọbụla na-abata kedu nke ife ya na-afịa ebe ndị ọzọ ọma nchọzi be anyị ebe anyị nwekwara mmadụ nọkwa nkụ nwekwa menụ into entertainment nwanne ife anyị anọkọ na 90 bụ gịnị ọnọkọ ụmụ nwanne ka anyị gwazie ụwa gwazie ndị ọzọ na Amagunze nwere mmadụ mana ọ bụ mụ bụ ONYEOMA TOCHUKWU NNAMANI NWAEZE nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu ọ dị Igbo ọbụlụ fake eze ka ọ dị Igbo ọbụlụ counterfeit Amagunze nwere mmadụ biri Amagunze nwere mmadụ Amagunze we are coming through with ONYEOMA TOCHUKWU as executive